Ọnwụ na-ebu ụmụnne ya maka na ọ tọọ n'ogologo ụzọ. Onye ahụ na ọ nọluo n'obere ọ nọluo onwe gba anọte aka ọ na-ada nwaada elele nwa ọkpụ dide dili ọ na-adị nwa ọkpụ izi gbana n'alụsị maka omere fapịa mfe agbana n'ugwu bịakọta ogwugwu wee yiwe egwu maka ife ji awakarị n'afa wụ na mgbe afa anwụ a na mere omenala ka anata ebe nna ejesi na dada nna ya dịwe nwere obi ọdịza ka oru na-recognize ọzọ fọdụza ka ọfa nwere ọka ebe nna fa that is badaja ji awakarị n'afa na ụmụ ọkpụ ife o jere ọkụrụ ụmụara na ụmụ ọkpụ na ndị gbo otu elu wee sị na ada na nna ya fa dịwe nwere obu because nwere mgbe nna jụrụ nwa ya ajụ o iji edi ka okenye enye mgbe okenye enye iji edi ya ga-emegodego nwaanyị rụọ ọnụ nwaanyị rụta 10,000 akwụchara ụgwọ ahụ nwere weta 8,000 ọfọ olelo nwa ya ele ego ahụ mmafọ n'ime ya kawu source of communication towards na nwa ya ahụ then oke nke bụ nwaanyị na-aralụ oke ndị nne ma nne ọka ọ ralụ be di ya so now it goes this way nwaanyị nwa asịsị ya gbana gị icho nwa ọkpụ ịgbana gị icho nwa ọkpụ bụ ibu na gị abe nne ya maka na isi nwa ọkpụ anaghị atọ na mba na nwaada dị ntatụ na nwa ọkpụ nwa si bụrụ ozu eji ebe nne ya nye ya isi nwaada atọ na mba ma luto na be nne ya rụrụ bere ya ground enye ebe di ya onye ka obi ọjọ gbagodo ọkpa enye ebe di ya mere abịa kịta na ndị ụka nke ndị ụka asịsị buru ya na ambulance agba fịọ ọgba ọkpa nke ahụ nke ndị ụka ka ọ gwụrụ nke ndị omenala nna anyị fa akụziri ọla anyị nke ahụ ambulance gbaa ọkpa ekpu enye akwa ebukwala maje n'ihe ife awụ nghọrị ndị ụka ghọrị ya anyị tighara ya anyị anya ka adị emezi na omenala akwesịghị na anyị eme mana kedu omenala kwesịrị na anyị eme omenala kwesịrị na eme n'isi nwaada na ọnwa wee gbana gị icho nwa ọkpụ na nwaanyị anwụ ozu nwaanyị bịa kịta na anụ ebugolo nkwụje ebe nna ya ogwaba na nwa ọkpụ farapụ ndị be nna ya gwu na enyekwa na ụna ya enyi ya gwa mfe nwa otu na ọrụ nwa ndị be gị enwe ya wụ ozu fetiere nwaada fa mkpu na ọ rapụ ọnụ abịawa eri ya nwaada unu ewe gbanagalefe icho ahụ agbanagara nwa ọkpụ ọrụ ndị be anyị ewu na-abọdụ ya agbata ewu ike nga ewu agbata ewu na-atụrụ n'ime ike nga ewu ite mmiri obi akwa nnu akpala mmanụ mma ekwu anya osu ngịga asatọ ji na abụọ na nnekwu ọkụkọ ka ebu na nwa ọkpụ be nne ya ife niile ife eji ebu na gị icho nwa ọkpụ ebu na nwaada be nne ya ife a symbolize na nwa ọkpụ na be nne ya eleburu ite mmiri ahụ debe na ife nwa ọkpụ jiri nata efia na adị ya ọ bụrụ onye ụmụ ya ka dị ụmụ ya n'ife ụmụnna nwere right gwaba ya eji efi egbu nata nwa ọkpụ ha ọ bụrụ onye aka na-adịrọ n'ife ịdị mmadụ ma ọ bụ na ndalụ debe itiere m ịdị iwu anyị jiri aka ijegote anyị na ya n'ume were tinye wụ iwu ọ bụrụ na ebunetere nwaada ahụ ihe oyi o ya egbuchakwa ụmụnne ya maka na ọ tọọ n'ogologo ụzọ onye ahụ na ọ nọluo n'obere ọ nọluo onwe mgbe anọte aka ọ na-ada nwaada elele ọ dịzị aka ele nya ele maka na emere oli omenala kwesị na oji onata be nne ya ọ dịzị aka ele gị ya onye ọ bụ na afta asị na nwa ọkpụ na-awa n'afa gịnị mere o ji dị ka ọsọsọ nwaanyị na-awa n'afa nwoke na-awakwu na ọsọsọ nwaanyị afọ ọbụla a na-agbasị na nwa ọkpụ na-awa n'afa nwa ọkpụ dide dili ọ na-adị nwa ọkpụ izi gbana n'alụsị maka omere fapịa mfe agbana n'ugwugwu bịakọta ogwugwu wee yiwe egwu maka ife ji awakarị n'afa wụ na mgbe afa anwụ a na mere omenala ka anata ebe nna ejesi na dada nna ya dịwe nwere obi ọdịza ka oru na-recognize ọzọ fọdụza ka ọfa nwere ọka ebe nna fa that is badaja ji awakarị n'afa maka na nwoke nwụọ ọnụ ka nwee ọkebe nne ya akala eloti ya ma nwa ọkpụ nwụọ na mbi mere ole anya wee ife na ọ dị ka ilefu ya inyere recognition na be nne ya ahụ akpata o ji aga awakarị n'afa ka iwe recognize na ọ ka soro nwere part be nne ya
kpatara nwa dọkịta nwere ike jeje nata be nne ya nwere right inye ya na sede lụọ ụlọ ebe ka ibido ụwa ebe anya nwụrụ n'afa. So ka ịgbatacha icho nwa ọkpụ ahụ nwa da ahụ na ọ mụta nwa nwere right igokwara ewu na be di ya na ihe ọkpụ ya ka o wee nwee ike na-atụ internal arrest. Ịgbana gị icho nwa ọkpụ dị iche ịkwa nwa ọkpụ n'omenala dị iche. Ịgbana icho nwa ọkpụ ahụ rịa wee ịkwa ozu ihe ni ọkpụ ya na ịkwa gị na omenala ka o wee keta oke. Keta oke na be nne.